Igbo ndị mana gị tekene kwa mụ ebe na nene na ya sị m udo dịla onye ọbụla unu cheta mgbe odoko n'izu ka nke gara ka m weta vidio si unu that is a cry in Imo State na-akwụ na gọvanọ Imo State chọrọ ịnalụ a community 100 hectares of land. There's a plan ongoing. Ihe na-eso okwu na ha erezigala m sị na Nigerian police ihe nwanụ abịagobịa n'ala ha 100 hectares mgbe mbụ ewere nye ha kita na gọvanọ Imo State gọvanọ ị na-akwado like what I said ị na-akwado nlitu oke gwana ndị obodo that 100 hectares of land kedu ihe eji ya eme oil lụrụ ha factory ka ọ lụrụ ha ka onwe ndị unu chọọ akwaghị ya because na it's an ongoing project, there is an ongoing government ka unu kita in few years time I asụwe in new government gịnị ka iji 100 hectares of land eme kedu ihe ya alụnwu dị from now till mgbe ya lechu n'ọchịchị. That's what I am saying. I am not saying that government Imo State actually is show na hacho even can no. Man, I give the people a tangible explanation. Keto mo ya patago ka me protest banyere nya bi ihe. Biko kulo dan ne protest mo nga na eme maka dati na Imo State mbosi nketa ata biko. Thank you. I'm in a video. I can hear when I say because do Hope Uzodinma. Obuno go wadu ile madam mad habia well. Ekowala obodo, like I said earlier. Kowala si biko no umunnem nekwa na anya o. Ne ha ichu ije ebe na wa eme. Nekwe ha abai wele ya weme no ya demma. Nekwa nko ya abai wele me no ya ha demma. Onye ọbụla aghọta. Onye ọbụla amụtasị oke gọọmenti chọrọ ịlụ ihe dị otu and nekwa the life nekwa the project plan the chain I allow in space of 6 months, in space of 1 year. I'm go award go the contract ebido go look obodo nwezikwe ha siwe na ticha anya so ke ihe bụ ihe ya ba ala yulo mana ọ bụghị bịa wele ya sin nweke for example nweke wele ya sin na ndị real estate oni nweke wele anya ofu onye agafu mana at least ogudu
ama anyị ma na Anakalenku n'Imo State there are so many lands left untouched. Enwekwara anaghị adịgide till anyị bichaa ka nka wee nwa development ama mbịa dị ya. Because most of people ebe anụ anyị nọ today kita anyị na-ebi na anọ, there are many people that lived on earth lisha nwa this place was not developed, which is the truth. Mana ike bịa sị na unu were unu akwayala ụmụ. This is people's ancestral land. Enwere ihe unu chọrọ ime gwa ndị mmadụ. Ama mgbe nke ndị Zion bido asị ekwe adịnụdị ọbụrụ na saboteurs bịa na amacha ọbụrụ na ọbụrụ da na enyere ha ka ha na-eme protest about gọọmenti wepụtara anọ ọzọ. Mana nke a Zion nọ na ka ha na-ete ya because afọ na nke a dị n'akụkụ mgbe nke Zion gọọmenti nyere Zion ministry etiwe anya mewe protest nke mewe nke ọzọ. And I also calling on those people ahụ mewe protest na nke Zion ministry that time. Where are you people kita government till anya na ha na-abịa na 100 hectares of hectares of land. Obolo kwa 1, obolo 2, obolo this is land running in kilometers. This is lands running in kilometers. Ohaji makianiku running in kilometers. Obolo no so I say okay, I say no 100 media or 100 grafia. Kuno see a measure plot of land or kakuni we have hectares of land. Hectares. So something happen go na others up go catch am. So biko do ndị dị in charge of that thing na anya na dị so okwu a na-emi na anya na onwelezikwa ihe ọzọ na ya akwụkwọ ti ndị obodo aka n'obi si ngwa this is what we want to do for you people. You can't just tie aka n'obi tie aka tete one day say in na no nke nyere ndị polisi a na asị na ndị police call ndị army police quarters or academy nke a dịdela onwe ha iche. Ka anyị na-emeke n'ihe ka ndị mmadụ learn to tell people the truth, learn to gwa ndị mmadụ si nekwa. It will save us a lot of explanation and all these things. Na nghọta ka ọ dịkwa na mgbe ọzọ ndị be anyị.